Chale dubam, chale dubam, chale dubam, chale dubam. Onye ka anyị na-ekwuzi maka ya? Chasọ ọfọ nwa ya ebe nọọsị na-eji ọfọnụ enwe abịala ụwa jide ọfọ n'aka ọfọ ndị Igbo niile chelie nwa ya ebe nna m Chasọ ọfọ n'ime mụleri oke bụ ya bụ na nneyi mụleri ebe ahụ ka mụlụ odogwu na Chasọ agụba akwụkwọ ya etu esi agụ ya agụba o mere primary school na St. Michael primary school na mụleri oke ọ gụsịrị primary school ọ abanye secondary school Chasọ odogwu mgbe ya bụ na Our Ladies secondary school n'ime Ọnịcha do ọ finichiri secondary chale nwa ya ebe wee banye university mgbe ya bụ na Indian ebe bụ ka ọ nwere first degree public administration chale nwa ya ebe chale ọnụ Igbo kọsi isi ibe onye katala ọkọ ga-emeluchi ya chale dubam, chale dubam. Ezo ye nwa ya ebo maka Chukwu kele ụwa kpụsa chale wee welu ụbụlụ tie nwa n'isi nwapụta ụwa mala ife anya ebo ọfọ ọ melụ master degree industrial technology ya bụ na Paul ibe ọ dara n'aka n'ụwa ka ndị na Paul University chụkwanye master degree chale nwa ya ebe okosisa na bọlụ mbụ n'ụba mana ibe na-agba chale na onye nwe mmadụ aka go nwere ego mgbe ahụ ka chale ji bidozie biznes emebe Chukwu kele ụwa gozie chale nata na mụleri oke bụ ka onye bere mmụọ ogbenye aka ezoghị m chale gọvanọ na Nnewi gọvanọ na mụleri niile chale nwaanyị ya ebe ọfọ ndụ na anụ ọfọ ibe na-agba chale ya ebe onye nwe mmadụ aka ka nwere iwe igolu motosaịkụl kebere ndị mụleri niile chale nwaanyị ya ebe ndị lụrụ ụlọ ọba akarịrị akarị ndị nyere gị ji azụ ọbịa nwanne m na wa karịrị akarị chi goziri n'elu ụwa iwe wela gochi nyere kwenyela ụwa alụ ọfọ na ala Igbo ọfọ ndị ọma ọfọ mana nkịlịkịlị ka na-ekili ododo na-ejiri ododo enyi ozichachalị eze ọhịa nwa ya ebe a sị na ibe ị na-emelụ m ogbenye na chi kele ụwa ga-abụ ụzọ n'ime eme
na anyị na-aga n'obodo mmadụ ka anyị jede obodo abịa eze oyi m Victor onye ọmụma na-abụ ogide chasị na-ekene gị nọọsị m kene Victor onye ọmụma eze oyi nwe echezo na ya isi n'ike dị n'ebele ezi nwanne m nọ ya dịrị gị mma onye amụma ndị eze eke na-achale chale nwanyị ebe chale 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 dubon chale chale dubon chale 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 dubon chale chale dubon chale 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 dubon chale chale dubon eze oyi m nwanne m ejele m Orumba South mmadụ ka ji bịa Orumba nwaanyị mere ka nwoke ọma nnekwu agbara nwaanyị ọma osila mmiri na ọganele gị mma eze nwaanyị ma mee ghọta nwaanyị ka ibi ya na mba na anụ ụlọ na ọganele gị mma mama nnekwu ka ha lụwa ọnọsị ka kene nwanne ya ọgbanje na Orumba North ọgbanje ibi mere anyị ka anyị na-ekwu ọgba na ajali na Orumba North anyị esigo Orumba ka anyị nata nụ na be anyị ọma mbala na oyi ka anyị na-aga abụ nwere ote na bịa n'egwu m onye m onye m lere oke bụ ya gbalị egwu m tụwa eze oyi m Nnamdị Reverend Nnamdị amụta igwe abụ nwa elote na abụ nwa elote na sị m keneli ahụ John Udonu nwasi eze na mụdala ruso ọgwọkụzụ John nwasi eze abụ nwa na-ekene gị pamela eme ọka onye kwesị na ọkụzụ ị mara mmadụ oge jika onye nwe mmadụ akago onwere ego chọrọ ihe ọka na-edoba eze oyi m gakana Chief AN nwata ahụ Ikemba na ndị Igbo niile Ikemba na ọganile gị mma alụ ọlụ Ikemba ka ikene Boniface eze oyi m weta ya bịa n'ụlọ ọnụ m ije n'isi anya ọcha alụ ọlụ Azik nwa na owu onye moya m lere oge bụ anụ eze nwanne m ga-abụrụ mmanya na mmadụ ka ejeje obodo Chineke adị nwanne m chọnya dị n'izu nwanne m eziokwu n'ibe nne mere onye ọbụbọ ndogo na mmụlọ erio Anje keno tita nwa odieli Osita bịa n'egwu m n'onye nwa mmadụ aka bụ nwere osili ego osili akụnna m lere niile igwe Festac anụ ọlụ nọ ya dịrị gị mma igwe Trilas danlụ
Nanolo no ga-adịrị mma. Chief Osita Modiali, Chairman Thrillers Executive, Wonderless Weights Global Service Nigeria Limited. Wasimoke na nwunye ya onye nye Osita Osodi eme amara